Ndalo no by tagara m Ezeugo. Ịbata na this video tagara m Ezeugo. Ezeugo ijikwa ahụ. Are you okay? Why you like ikpa ham everywhere? And come to go to gi. You want you to Ogechi? If I may ask, what is the ihem kwuru na video mu iji wee na-akpọ ma Ezeugo? Adịka na ara mkpụrụ mmiri o. Ezeugo gwa onye na-enye gị mkpụrụ mmiri, si enyezile gị mkpụrụ mmiri ka ara ghara ịgbapụ gị main road. Gwa na Ezeugo. Ị ga-agwa onye na-enye gị mkpụrụ mmiri, si enyezile gị mkpụrụ mmiri ka ị ghara ịpụ ara. Maka ị naghị awụ ara. Okay? Has been arrested and she has been detained and remanded in the same prison with Ogechi. The other go, a news came in and I heard the news. Ogechi will a fruitful discussion, and within the course of their discussion in a prison there, I hope she enjoys her stay there. Nanyano Ogechi discuss Ogechi will go mommy joy into a miss husband there, it was a miss somewhere. Ezeugo kpọrọ nwunye gị ka ọ ga replace Ogechi Okeke Njaka. Ezeugo na-agba ashi anya ka onye oshi na-ara mkpụrụ mmiri. Ezeugo wepụ aha m n'ọnụ gị, kpọrọ nwunye gị ka ọ ga replace Ogechi Okeke Njaka na nga. Ihe m na-agwa gị, I did my video, you did not hear your name. You did not hear your name, so why are you calling me? Ezeugo gbara ọgwụ gị ṅụọ, kpọrọ nwunye gị ka ọ ga replace Ogechi. And to come to say, who are you? Onye ka iwebe Ogechi nọ? Iwu dị Ogechi? Nge ka iwu to Ogechi? To Nigeria and a prolonged stay in Nigeria. In fact, they had a fruitful discussion where Ogechi poured out her heart to Mommy Joy. Now, Mommy Joy in way on a prison, but all those bothered about prison in Kenya, all so much bothered with the freedom of Ogechi, even though Nanya one way on a prison. I hope this message gets to Mommy Joy. It has get to me. The message have get to me in Aram Kurum Mini. Ijida, you are not okay, Ezeugo. You need to go and look for job. It is jobless. Oh, jobless Nemegi. Do you understand me, Ezeugo? Agram Nanga with Ogechi. Yeah, I'm perfectly good. Do you understand? And come to say it, it would do the Ogechi. It would do Dokuro Ogechi ha. And when I did my video, I did not call your name. So Ezeugo, in Aram Kurum Mini, ya wapogi main road, makane marife. E marife gwa nwoke. Every day, Mommy Joy, did you hear your name from my mouth? When kpọrọ nwunye gị ka ọ ga no shita anya Ogechi. Ogechi puta na nga that she don't want to talk. Wow, very good. I'm not the kind of person you feel them. Ira champuru mmiri na agbaga shanya ka onye oshi. Ira champuru mmiri na akọheri na Facebook. Onye ke pụta gị kpakọrọ dokro ina dokro niile ishikpo gị na anya Ezeugo. Kitekpo gwa ye ga anya bi na amaga ogbo gị. Maka ịnụda aha gị. Ịraba mkpụrụ mmiri ahụ ị na-arara were cha ya gbapụ gị main road. Stop calling my name. Mana ga ogbo. Do you understand me? You know what I put on social media. Everybody will every right to direct it the way he want or she want. Stop calling my name Arabo Wapuganya Ezeugo. Imako Bogi. Oye na yegi mpuru menyes legi o. Oye na yegi this fear in ango. Yenyes legi mako araga bopu ki main road. Baro munyegi. Koga replace ya. Ogechi bono nanka. Maki so ni he mere Ogechi na. Iso n'ihe mere Ogechi ọgụ nwasịrị wee gbuo Ogechi Okeke Njaka video. Since I hear watch a video, the life of this woman have not remained the same. Ihe mere Ogechi Megi Ezeugo. Ya Megi. Akposkwela ha me again
akposkula ha me again maka inara puara arada with gị maka na marife. I did my video, you did not hear your name. Anom pamana amadiano na social media na akoheri up and down every day na social media na akoheri. Ebe uloku no kapatra gesu igi shigi, you were defending a defending. Rubbish. Bakwa gugi ngo, kampokwa giawa. I have heard your message. Send la hane. And message gi ara chawa kwa gi main road. Mpro mini na ara ya ragide kwe daga that shogboruzo idiot. Every day in Akbaham, every day in Akbaham, Mommy Joy, Mommy Joy, Mommy Joy. Did you hear your name? This video I make in Orahagi, Ezeugo. Also, give friend of Ogechi Okeke Njaka, ara chawa proganya, in a puariche me moteshi kuka. Brakwa wuging opicon. Akposlema okay, and working anything with you. Ichikon giga ko with ikon ebe menwegi kuru iko onu ga ko with omunwoke ibegi. MS exchange of waste with omunwai. Did you understand me, Mark? You marry here? Let's say it, Mommy Jai, I'm na kitchen. Onyara, onye mkpụrụ mmiri. Maka mmadụ ọgbọ gị iche mama na gị wụ ọgbọ. Iche mama na gị wụ ọgbọ Ezeugo. On a daily basis, Ogwan Achomoku. On a daily basis, in Achomoku. Message. Ogechi na Mommy Joy no na prison. No na prison. You na Ogechi nwere gene iwonyara. I ga prison. I ga prison. God not a prison, not for one day. I ga prison. God not for one day. Ki hot on ato. You would Ogechi. Ogechi mene video. Chile kwe show Ogechi potrabia face ya. Do you understand me? E show Ogechi Okeke Njaka potra from prison. Mommy Joy. And me hijin go. Up ta face nwanne onye ọbụla nwere ọnụ ihu ọnụ ma onye ọbụla nwere ọnụ onye mmaga ga-agwa m okwu amụ bed the person any day ọ pụtara bịa kpọọ m Mommy Joy asị mere ke nwanne adị m face ya. Do you understand me? Maka na ịmarife ị na-awịara ị na-apụara ịmarife ị na-ara mkpụrụ mmiri onye na-enye gị mkpụrụ mmiri na-ara ịwa anụ ọhịa Ezeugo shikpo gị n'anya dị ya maka na ịmaghị ihe. Guinea with the wrong thing na this video that you are coming to talk nonsense jurugono. Guinea kam na this video Ezeugo. Ara chawa proganya. You like Mommy Joy. Guinea kam na this video. Beacon on the buy. Oya ula no here. Is there anything wrong I said in this video? Shukukwe na anya ifilo na imu oke egwu. Shukpo gi na anya gwa Ezeugo. Ara gbo wapuga anya Ezeugo maka na maga ogbo gi. Every day gi na akpari ma ha. Every day by day. Mommy Joy, Mommy Joy this. Let time enwe time with your wife Ezeugo. Let time enwe that is no with the nwunye gi. Owe icho onye ga-akọ ọnụ. Iko onye ki onye ọkọ wụla pụtara na ị na-defend elu, ị na-defend ala. Ị need hapụ social media ka ị ga-arụ ọrụ ezinụlọ dịrịla gị. Ị need akara mesi gị kpọpụtara m nwunye gị maka nwoke na nwaanyị adị ekwuto. I need m ibi ikwu okwu with you. Mana nwunye gị is too small for me to talk to her. Owo ogbo nwa m nwanyị. Nwunye gị wo ogbo nwa m nwanyị. So isi gị kpọpụtara m nwunye gị is a let down to me. Agama isi gị kpọpụtara m nwunye gị because your wife is a little girl na enwe gị former. Owo ogbo nwa m nwanyị. Did you understand me? Agama isi gị kpọpụtara m nwunye gị because nwunye gị wu a little girl. Oh, the age of my daughter. All him yegewu. Ebe na chogi respect onwe gi every day gi na akpọ m aha.
ishigo ekpu gị n'anya gụnwa nwatakịrị nwoke maka na ịmara ife ebe oli ihu okwu n'ụka gị itige akpọrọ m friends of Ogechi iwu dị Ogechi onye ara mkpụrụ mmiri onye ara na-aṅụ mkpụrụ mmiri iwu dị Ogechi gịnị ka iwutu Ogechi ebe oli ihu kesi gị itige ishi gị and it's not problem onye Nnewi ka iwu ama m ndị Nnewi some of unu niile owu ndị arụrụ ala some of ndị Nnewi bụ ndị arụrụ ala doyokwuo ya panti yofu iwe onye Nnewi ka iwu ekperima nọ n'ekperima ị na-abịa iwetara m ọnụ ma mijai na nga ọrụ ya diskasirite Ogechi isi adịdị oke nga awụbe mmadụ ị ga-aga nga gị hụ ụtọ na-atọ because ahụdị m ihe ọbụla m kwuru in this video ga-eme gị ga-ejipụta na akpọm aha shukpukwe gị n'anya gụnwa nwatakịrị na-amadụ ọgbọ gị agụmasị gị kpọpụtara m nwunye gị maka nwunye gị pere mpe nwunye gị is a little girl ọwụ ọgbọ nwa m nwaanyị akara m isi gị kpọpụtara m nwunye gị but I'm not gonna do it. I'm not gonna let myself down. But Ezeugo, gbara gị ṅụọ. Do you understand me? Gbara gị ṅụọ Ezeugo. Stop calling my names. Whatever that come out on social media is on the public consumption. Everybody have his or her right to narrate it the way he want or she want. As I did not call your name, you could have come out also. You direct your topic also and direct it because onya gwaruka manoya kanagwa. You could have directed it in a way also. When I listen to the topic, I will know you are talking to me. But coming to call my name is short kwagam my marife. Emara obogi. It's a competence to so many of you that claim that you are the supporters of Ogechi Okeke Njaka. You people wundu nebu unu wunde perima unu wundo shin. Unu niile wu followers Ogechi Okeke Njaka mara n'ihu ngwopete n'azụ ịpụ gị gaga kwuo against onye na support ịpụ gị kwuo against onye na support ịpụta na social media gị turn as angel na na support mmadụ ọwụ onye oshi onye ahụ ọwụ onye oshi onye ahụ ọ gaghị egbu mmadụ awụdụ m unu. I am not you people and I am never gonna be you people. Do you understand me? Remember the video I did today, I did not mention your name. Ira chankpuru mmiri shiga dezu ahụ oke Ezeugo. Onye ọbụla na-ereshi Ezeugo mkpụrụ mmiri su na-ereshizile Ezeugo mkpụrụ mmiri. Unu ereshizile mkpụrụ mmiri because ogwu na ishi ezuru oke. Oga apụta kpọwo kibiri nwaanyị nọ na be ya. You did not hear your name. Ogechi is not iwututu Ogechi. Iwututu okwanne ya. You are coming to defend. Why can't you defend in the way that we had the friends of Ogechi Okeke Njaka. The way I narrate my video, you narrate it also. Why are you calling my name? Imarife Ezeugo. Ana m atụ ụjọ mmadụ ya. Onye m ga-atụ ụjọ amụbedu ya. Onye m ga-atụ ụjọ amụbedu ya. Nna ọrụ onwe m achọkwala m echọrọ m ana m ekwedi. Ezeugo onye na-ereshi gị mkpụrụ mmiri ya ereshizila gị. Onye na-ereshi gị mkpụrụ mmiri ereshizila gị Ezeugo ị na-ara mkpụrụ mmiri ijide ahụ. Nga mini iji shi ibe gị na-aga obodo oyibo gị ga Rwanda ka ị gara ka Kenya. Gbalaga zuo shi that place gbalaga lọta. Nga echoro gị na African country ị gara. Nga mini ji gasha dazu Ezeugo iputazie na Nigeria no ebe ọbụla case dara gị daa inwepure business. Why you never bet video before gwa people na inu ebe ị na-ere ahịa enwedị ihe kpọsara ihe no win no ịnọ n'elu bed gị ma asa eze sometimes enwe gị ga-eme ị na-eme video like this ihe ji wee rahụ ụra nọcha gị n'anya ikoshop bed ya imepe video na akọgheri dimkpa nwoke ha ka gịnị na-eme nkọgheri everyday mommy joy gbarakwa ọgwụ gị ṅụọ ara gbawapụ gị main road anụ mpama everyday gị chọrọ m
every day gị chọrọ m ga Mami Joy nwanne nwatakịrị nwaanyị nọ that place m ihe ọ na-efesi ndị ride followers ndị oshi ndị ride followers ride gidere on tigi ebe ọ nọ na ọ pụta na ọ bụrụ na ọ pụtala thank you Jesus. I am the last person na-ekpe ekpere ka Ogechi Okeke Njaka nọ na nga. If I do it, ihe m na-achọ n'elu ụwa ma ahụ ya. Do you understand me? Ara gbage Ezeugo. Anụ mpama. Nwoke na-akọ ọnụ na social media. Nwoke na-akọ ọnụ ebe ọlị na-aya ihe na-adị mmetụ gị mmadụ na-ewutu nwaanyị ihe iwu nwoke. Ụmụ nwoke nwere alacrity. Ụmụ nwoke nwere swag. Ụmụ nwoke nwere taproot. Mana ke je enwedi ebe pasra adịka izu oshi African country, izu oshi side ebe nọ na African country. Ịgbara ọsọ lọta Nigeria. Ị na-abịa iwetere m na ara gbawapụkwa gị anya. Ị na-abụ ashi anya ka onye oshi. Anụ mpama ị nọ n'aha gị. Ị na-aha gị Ezeugo maka ị chọrọ mkparị. Onye ọbụla na-ediri mkparị n'aka ma ana m akparị mmadụ. Ị nụda aha gị. I did not call your name Ezeugo. Onye na-erechi gị mkpụrụ mmiri ọ gaghị adịrị that person na mma. Maka ịracha anya ibido nkọgheri. Onye aparị. Ị na-abịa keke Mami Joy na nga bite Ogechi. Anụ mpama kemgbe 8 months ka that woman nọ na Nigeria. Ọ nọ na Nigeria kemgbe 8 months. Ịmụbedụ nwa ịmata ihe ụwa na-akọ. Come shut up na-ekwu okwu gị mmechi ọnụ gị. Ịmụọ na nwa. Ịmụbedụ nwa. Ịmata ihe mama represented in the house. I am talking with experience as a mother. Nonsense. Marife. Ị na-abịa gbaa Mami Joy. Ezeugo ishikpuo gị n'anya. Mind your business. Business gị. Ihe na-eme na social media, is it your business? If Ogechi na prison, Ogechi we why are you bothered with na grand? Represent ya ga-adị nwe nwunye gị ka ọ nọchite anya Ogechi Okeke Njaka Ezeugo onye arụrụ ala. Ezeugo onye arụrụ ala, Ezeugo iwu onye arụrụ ala. Kpọrọ nwunye gị kemgbe a na-aga kọtụ na Abuja. Ezeugo why ụkwụ ga-agada Abuja? Why you got to support Ogechi Okeke Njaka? Owe nọ na Nnewi na-agbakashi anya ka onye oshi. Na-ara mkpụrụ mmiri na-akọgheri ọpantad everyday nọ na nkọgheri. Ị nọ na nkọgheri gị nwa nwoke mmadụ ife. Ị na-abịa wetere m on every time gị wetere m on Mami Joy. Program and I did not mention your name. So don't you mention my name, okay? Elahi na-agbatara ọwụ ọgị wudi Ogechi. Ogi wudi Ogechi. Ịgbagashisha anya gị gbagidasha anya gị gba ashisha chije n'abalị gị ịlakwu na bed ejukọ nwunye gị. No, onye na-akpọ m. Don't call me. Onye ọbụla akpọla m. Asị ihe dị mma ka eme nye. I came out to speak as a mother. If you don't like what I said, there's another way that you will direct the topic. Not calling my name. Ishorukwa gị mma Ezeugo. Ijikwa ahụ. Na-akpọ Mami Joy. Make sure you management the message. Achọsị m ịgbachi gị nkịtị wuru iberiberizm wụọ gị ahụ. Mana mba. Onye ọbụla na-ara mkpụrụ mmiri amadi ihe. Onye ọbụla na-ara mkpụrụ mmiri ejide ahụ onye ahụ adị emedu with sense ya. Maka a lot of things ị na-eme mkpụrụ mmiri ihe na-control gị jide ahụ. Maka ọ bụrụ na ọwụ onye ji ahụ kwuru this thing na I am not gonna come to talk. Mana ahụ m na ejide ahụ na ị na-ara mkpụrụ mmiri. Something adịghị okay with you. Ọwụ na something dị okay with you that is ị gaghị akpa aha m. Oya mere m ji bịa kparịa gị na Ezeugo ị na-ara mkpụrụ mmiri. Anụ mpama na amadu ọgbọ ya. Ị na-abịa wetere m ọnụ. Ogechi nọ na nga.
Oshinanga pata she don't want to talk. It's okay. The most important thing is gini no she that place no pata. Anywhere that is exactly what my heart want. In a be with Remon, you should go what a crenanya, makane maro bog idiot. In a be with Remon, mommy joy on. Breaking news. Mommy joy, Boromunyegi ga you love Ogechi so much. Ga were Munyegi. Say habiko, hapaganu Ogechi Okeke Njaka. Ka Munyegi no nanga. Ko no shitere Ogechi Okeke Njaka nga no n'ime ara juwa gi main road anọ mpama ina bi wetre mo na ebe ihe na ade emegi nwoke na-enwe di ihere ihu ni di shameless Ezeugo ihu de no puru isi ga kpakodo ọnụ ihu ni di shameless epụta na ade ewepụta nwaanyị na-emedu aha go okporo ọnụ ihe na parikuru gị ihe na mmadụ ihe na ịdara iberibe ị ga-akwụsị ịṅụ mkpụrụ mmiri ka ele m pụrụ isi ga ọ ga-abịa chita azụ ibe gị gawa ọrụ di m nọ n'ọrụ na mụ agaala ke m lọta enwebedechi m hụrụ gị si na-eme vidiyo na ị nọ n'ọrụ ị nwekwuru ọrụ ka ọwụ go as you talk tenten kopu go as you talk tenten kopu a na-enye gị tenten kopu na-azịga gị recharge card tenten kopu azịga gị recharge card ị nwere ọrụ maka na ọnwụ na ị nwere ọrụ dị mkpa nwoke ha ka gịnị ga-eteta ụra dị responsible as every other man go ọnụ lọta ị gaghị enwe any business ịpụta bịa kpọọ nwaanyị nọ na be di ọnụ ị gaghị enwe any business ibi ịkpọwa m ebe m mere vidio akpọdọ m gị imewezi eke gị na-akpọ m ọ maka ịdị jobless a na-akwụ gị tenten kobu a na-akwụ gị penny afọ I can employ you, I can pay you Ezeugo. I can use ego m dị arụ na nna arụta na latrin wee kwụọ gị ụgwọ maka na ịmara ife na nne m na-agwa gị I can pay you Mr. Man. Ị na-eme as a job as your tissue kwute na Amagood even Nsukka breading enye gị 100,000 200,000 300,000 enye gị ego oti mkpu onye asụ ahịa ihere mee gị onye asụ ahịa dịka gị na-ewetara m ọnụ Mommy Joy in so many occasions echeta mgbe Desi Empire dupụrụ gị here ka ị bịa gbawa nne gị saga etige gị this woman onye arịrị ala etige gị onye hapụtara idudo onwe ya bịa fesie mụ woman to woman o dupụga gị nye gị credit ị ga-eji abịa ịgbachi n'ụwa gị saga maka unu specialized na saga ịgbacha anya enye gị azịga gị credit recharge ara gị kaadị 1 month nye gị ihe gị ji aṅụ mkpụrụ mmiri nye gị ezigbote ego ị ga-eji ra mkpụrụ mmiri so that ị ga-etinye igo give am bele ara gbaa gị Ezeugo akpọwụla aha m na ga ụdọ ọgbọ behave like nwoke ị na-eme ka nwaanyị behave ka nwoke ị na-abịa wetere m ọnụ onye ọbụla hụrụ this video m mere na enwe ihe ọjọọ m mere na this video na ya gwa m behave like nwoke maka nwoke ọbụla na-respect onwe na anata mkparị ị na-aghọta adị m akparị mmadụ mana onye ọbụla na-achọ dị respect onwe ya ọ ga-anata mkparị a ga-achụrọ gị ego emecha ka atọra gị ego emecha mepere na Ezeugo GoFundMe mepere na GoFundMe ebe unu ga na-ategharị ego ogeju wee na-ara mkpụrụ mmiri mepere na Ezeugo GoFundMe nwe onwe dị ọrụ Ezeugo enwere ọrụ o wee jobless man
A man who went on cannot come in, but I be a boy wine, Munye nwoke ibe ye, ebe ekpomaha. Me parent ya go for me, lebu no gana ata igara Ezeugo ego. Ego geji na recharge card ya. Ego geji na ara mkpụrụ mmiri. Ka onwe ike na agbasha anya ka onye oshi. Ka ọ na agbasha ya ka onye oshi anụ mpama. Everyday gị ị na abịa atọpụrụ m ụka. Ị na-achọ onye na-achọdụ gị. Ị na-achọ onye na-achọdụ gị. Mepere na Ezeugo need to go for meal. Mepere na go for meal o. Mepere na go for meal o nwere ọrụ. O nwede aka ọrụ atọ. Ị nwede ọrụ. Akpọzilebe aha n'ọrụ onwe gị, okay? N'ọrụ onwe gị. As long as our sister Ogechi Okeke Njaka nọ na nga, any day my spirit gwara m bịa kwuo okwu about her, I will come out to speak because I am a mother. Imoto ụmụ ya na-efili na. Ị nọ na be gị rawa mkpụrụ mmiri acha nwunye gị eshie nri nye gị. Iriwericha gị nwụọ n'ije apụtabịa ịkpọ Mommy Joy. Chije n'abalị gị bakuru nwunye gị. Bakuru ya. Ogechi nọ na nga. Onye pụta bịa kwuo gị wuru onye ahụ pụọ, onye pụta bịa kwuo gụnwa na onwe gị na-agbachiri Ogechi. Who are you to Ogechi? Who are you to Ogechi Okeke Njaka? Anụ mpama ihe chọrọ ka ịhụ gbarakwa ọgwụ gị ṅụọ ya. Ịracha mkpụrụ mmiri tara ya ka idu n'ala ka onwe ike brain gị nwee ike ka inwe ike ka brain gị kpakọta ọnụ. Mkpụrụ mmiri ga-agbagara kọsọ ọgwụ na iji ahụ. Ị ga-apụta kpọwa nwaanyị n'ọrụ onwe ya. Mommy Joy nọ na nga anọ m na my kitchen. Na my kitchen. Lee ya. Go as you pay. No na arụshoka. Gaa ka gị na ụmụ nwoke ibe gị menwe ya. Adapụtele nwaanyị. Demo ị na-akpọ nwaanyị. Ịkpọrọ m aha. Ị na-edigrade onwe gị more low. Because enweghị ihe ọbụla m kwuru dị dị njọ. Mama Joy nke anyị. Onye mkpụrụ mmiri akpọzile m. Ezeugo onye mkpụrụ mmiri akpọzile m. Ezeugo ịracha mkpụrụ mmiri akpọzikwele m aha. Ezeugo onye mkpụrụ mmiri akpọzile m aha. Mana ga awụdo ọgbọ. Awụdo m nwoke ibe gị. Ezeugo onye mkpụrụ mmiri ịracha mkpụrụ mmiri zu ike nwee ezigbote mmiri ka brain gị kwulo down. Ezeugo ishikpuo oge nwa nwatakịrị nwoke n'anya maka na ịmara ife. Ịlakịrị respect and you are gonna have disrespect. Ihe onye Chokof agalori shiri African country ọnọ gbalata gwuo ndị mmadụ ekperima onye ekperima onye amụ rọba dịka gị shiri ebe ị nọ gwuo ndị mmadụ chandom achụwa gị eche m ilobi ịgba akwụkwọ a na-eche mgbe ị ga-alaghachi back ịlahadị ịnọ na Nnewi ebe ọbụla ụka pụtara gị iti gị isi ebe ọbụla ụka pụtara gị iti gị isi ebe ọbụla ụka pụtara gị iti gị isi onye ka etụta 100,000 ya nye gị onye ka etụta 200,000 enye gị a na-atụrụ gị ego iji na-akọgheri ị na-abịa ọwa ha m ka ị ga-akpọ ara gbawapụkwa gị anya maka na ịmara ife. Gaa chọrọkwa ọrụ n'ụwa. Gaa chọrọ ọrụ n'ụwa Ezeugo. Gaa chọrọ ọrụ. Anụ mpama. Ị na-abịa wetara m ọnụ. Ị na-aha gị n'ọnụ m Ezeugo. Now that is just chibi chọba okwu. Ị na-aha gị n'ọnụ m. Onye ekperima amụrụ ọba gwuru wayo. Igwuru wayo na African elebi nọ Rwanda. Ibe gị na-aga obodo oyibo ihe gara wu Rwanda. Ihe na-adị emede gị. Ka ọwa ole ka ị gara. Gwuo wayo that place gbara lọta. Onye oshi nwaanyị ịlachida azụ ebe African country shiri wee pụta. Ị na-abịa wetara m nwa ọnụ ebe m na-akpọda aha gị. Ọrụ na akpọrọ m aha gị okwe Mommy Joy kpọrọ aha m kpọrọ anụ m Mommy Joy. Ịnụda aha gị n'ọnụ m. Ịpụta bịa na-akpọ m aha kpara anụ m Mommy Joy ara gbawakwa gị anya. Anụ mpama na amadị ife. Gbara ọgwụ gị ṅụọ akpọzile m aha.
akpọzile m aha Ezeugo maka ana m akparị mmadụ. Akpọzile m aha ana m akparị mmadụ. Anọra m onwe m na this blue app. Enwezi okwu epụtara na mpụta mbịa kwuo ya otu o shiri dị baga. Ịnụda aha gị, why are you calling my name? Go as you pay. Pay as you talk. Ego ole ka a na-akwụ gị? Weta akaụntụ nọmba gị ka m tiri gị ego. Weta akaụntụ nọmba gị na Ezeugo ka m tiri gị 200,000 onye aparị. Send akaụntụ nọmba gị ka m tiri gị 200,000. Iyeri ihe mmadụ. Ịmara ife. Every day ịpapụta. Na-akọgheri up and down. Yes, you could have put is what you guys want. All the put abia be for mama. Mgbe m mere video me na aha gị n'ọnụ m. Send your account number gị ka m nye gị ego. Begi man na amaghị ihe ọ chọrọ. Na-enwedị ihe ọ chọrọ iji ndụ ya eme. Paul aka rere enye gị ego. Enye gị ego. Iso ndị na-ere azọbọ nkịtị enye gị ego. Ị nọ na-etigharị mkpu up and down. Oti mkpu ihe nọ na social media na-eti iwu mkpu. Ebe ọbụla a garuru itie mkpu. Oti mkpu ebe ọbụla egiri na-eti mkpu apịachaga gị ego. Ọ ya ka ị ga-eji awụ mmadụ na ndụ gị. Ị ga-eri ihe mmadụ. Ịpụla agaga lụọ gbedere nwa. With ihe ị na-esusu na social media ya ka ị ga-eji wee take care of that woman, that girl, that little girl ị gara agaga lụọ. Ị na-abịa iwetere m ọnụ. Ara gbawakwa gị anya nwa nwoke. Marife. Nọrọ onwe gị because akpọtụ gị aha. Nọrọ onwe gị maka ị deserve mkparịa gị. Ọ dị taa ka ị chọwara m okwu. Ọ tele chọwara m okwu. Mgbe a na-eme COS here asịkwa COS asịdị. Pa! Ịnụpụta. Hụrụ nwaanyị onye arịrị ala. Ebe ọ nọ hụrụ nwaanyị azere nị ya. Onye arịrị ala ka ọgwụ. Nwaanyị gị na-ejide ji. Gị na-ejide ede. Ihe ọ na-emekwado gị. Nwa m etola ụdọta ịgbara dị mkpa kọ n'uche gị thinking ga-ezudo oke. Ịkpọrọ mana ịkpọchada akpọcha. Ọ fọrọ nwa ji anyị ka ịkpọọ ijide ahụ. Ị nidiri ịga ebe a na-ele brain. A na-ele gaa ele ahịa ezigbote ụlọ ọgwụ. Gaa ka ele gị brain gị ka ele ma enwere rịkọrịkọ na-eme gị n'isi maka na ijiri ahụ. Onye ji ahụ agaghị eme ihe ị na-eme. Nwaanyị na-akpọdụ gị aha, nwaanyị na-eme dị nta everyday gị na-akpọ aha m. Ijide ahụ tire mkpụrụ mmiri na-aṅụ. Ijide ahụ ọya mmiri ji zuzuru shi African country ịnọ lọta. Pụta hia na-ayagharị up and down na social media. Ịpụta gị kpọra Mami Joy untold what? Atara ọgụ na Ogechi awudu friend. Ịma mgbe m matara Ogechi Okeke Njaka. You are not anywhere to be found. Ị na-ahụta ya m na-agwa gị. Mgbe m matara Ogechi Okeke Njaka, you're not on a social media. You are nowhere to be found. Now, why can't you make your own program direct here? To the charlatans, into this, you could wear like that. Or get a kin at Boraham. Akpozilaham. Be coming down, cool or down. If I want banning in a power, if put every day get a masha na social media, na masha na social media. Iga get wiki get up one you give more gamotawa. Maka the more in on every day get a boy yo. Chijena baligaga one as in working. Ikagat one you give me. Maka strength you shiji where measure your family. All strength iji nọ na social media na-eyi ụja ka nkịta na-eyi ụja ka onye ara pụọ ọhụrụ
onye na-achọdụ gị gị chọrọ onye ahụ ọwụ na akpọrọ m aha gị na ịpụta mee medicine si send ara Mommy Joy mmụnye m gafere mana akpọdụ m gị aha why jiri wee kpọwa Mommy Joy be coming down eyiwela ụja. Thanks for the gift. Eyiwela ụja cool down rie ezigbote ihe kpọkọlala onwe gị ọnụ build your family. Ihe m na-agwa gị apụtala bịa were strength ị ga-eji wee mụta nwa, strength ị ga-eji ga-akpọkọlala onwe gị ọnụ to perform as a man ka aka m Chineke tigre gị n'ahụ ka ọrụ n'ahụ nwunye gị mana ịpụta everyday na-eyi ụja ka onye ara, na-eyi ụja ka nkịta ara, na-aṅụ mkpụrụ mmiri chije n'abalị odogwu gị arahụ kpokom, chije n'abalị semostik gị arahụ ụra maka ime na exhausted your time your energy gị agwụla. Ị ka lụrụ nwaanyị ọhụrụ na-agwa gị na nwunye na ụmụ nwatakịrị nwaanyị misirie ị na-eweta ọnụ mana ịmụtabedị m ofu mkpụrụ. Ịma ihe wu mother to stay away from her home for how many months? Ndị akwuo ye gịnị ka ị pụtara na-akpọ m aha? Cool onwe gị down build home go okay? Cool onwe gị down. Awewula ara na social media. Awizila ara na social media Ezeugo. Awizila ara. Control onwe gị maka na nara puara. Awizila ara ebe pụtara bi kọnụ with nwanyị. Awizila ara na social media Ezeugo. Ga kọnụ with ndị nwoke ibe gị. Anụ mpama jobless man na-enwedo ọrụ. Awizila ara na social media. Awizila ara. Ị na-awị ara akpọzila aha m o. Akpọzila aha m. Ogechi Okeke Njaka ka m kpọrọ. Echi ọgacha lọta. Thank you very much. Echi ọgacha lọta. Pụta bịa sị m Mommy Joy. I heard what you said about me. Blow. By that time, mfese Ogechi Okeke Njaka. So ị ga-echere until Ogechi Okeke Njaka apụta. Ọ pụta bịa face mụa na Mommy Joy mejiri wee meke. Then mfese Ogechi Okeke Njaka. Mana na enwedị ihe wutu Ogechi Okeke Njaka. You are just ordinary followers. Like every other followers. So gịnị na-agwụrị gị ara? Otente nkobo a na-enye gị na backyard na-agwụrị gị ara. Gịnị na-agwụrị gị ara Ezeugo? Gịnị ka ị na-agwụ ara na-agagharị up and down? Thanks for the gift. Nke ka ara na-agwụrị gị up and down Ezeugo. Ọgwụgwụ nwa sọsọ followers Ogechi Okeke Njaka. Nke mere iji yagara ga-apụta bi ịkpa aha m. Akpọzikwela aha m o. Akpọzikwela aha m. Were nwunye gị gawa Abuja ga gwa ndị ji Ogechi Okeke Njaka sị ha biko ha kpọrọ nwunye gị hapụ Ogechi gaa were nwunye gị replace ya Ogechi. Anyị nkere ike na-amara ife. Anyị ekwote ihe ga-eshi adị mmepụta gị na-akọgheri ka onye gbuwara isi. Na-akọgheri ka onye gbuwara isi were ụbụrụ anụ eze ndị ọcha na-eri. Anụ eze wee wujuo n'isi because ọ bụrụ na ụbụrụ gị zuru oke gaa na-akọgheri ihe na-akọgheri up and down. Asị gị na enwere nsogbu. Ebe enwere nsogbu gịnị ka a na-ekwu ụta ga-eshi eme udo? Epụta ọwa ọnụ ka akọrọ anaghị eme udo blọblọblọ adị nọkwa na your comfort zone ebe ị na-ara mkpụrụ mmiri gị. Ebe ị na-ara mkpụrụ mmiri gị nọ na comfort zone gị. Nọ nwunye gị shisha na obi gị rie ị na-akọgheri up and down. Anụ mpama. Akpọsikwele m aha biko nọ n'onwe gị o mana gị ejide okwu. Onye mkpọrọ aha ya wụ Ogechi Okeke Njaka. So mgbe Ogechi Okeke Njaka lọta ofe ile na ihe m kwuru na-ekwutedị m ya na enwere ebe m chiri wee kwujọọ ya o wepụta the video. Mommy Joy, this is what you said about me. O bloblo mbịa saa ya maka a na-akarị don't be selling akarị. Ihu don't be selling a na-akarị ya akarị. So as long as your name abụdo Ogechi Okeke Njaka
ishi na-ekpu gị n'anya ị na-arara mkpụrụ mmiri ị na-eme ka onye ụbụrụ isi na-ezudo oke. Akpọzile m aha because akpọdụ m gị aha ka m gwa gị ka ịnụ ya anụ. Enwetakwa onye m na-atụkwa ụjọ. Anọ m pa ma onye oshi gwuru wayo na African country zuzuru lọta nọzie na Nnewi na-agagheri na-akọgheri na-ezuzugharị up and down. Ị na-abịa iwetere m ọnụ ishikpukwu ego nwa nwatakịrị nwoke n'anya maka na mmadụ ọgbọ gị. Anọ m pama na amadị ihe. Anọ m pama asa kpọm gị aha na I'm not gonna be angry like this. Akpọdụ m gị aha ijikwa ahụ gụwa na onwe gị na-asị Ezeugo Ogechi awudu yo pati. Ịma mgbe m na Ogechi matara? Ịpụtara n'ụlọ ige na aka Ezeugo maka a na-enye gị tente nkobu, a na-atụrụ gị ego, ị na-akọgheri ọ ya ka ị ga-eji azụ ụmụ ma ịmụta nwa. Ịmụbedu nwa ọ ya mere nkọgheri jiju gị ọnụ. Inwe responsibility isi ga-ajụgo oyi by force. Ote skuulu mechiri na nga m nọ hia na bilu na isi ya so chukwu nna m ego ọlọwụ. Onye ke nọ na skuulu a na-akwụ ụgwọ ụlọ, a na-akwụ dis, a na-eme dis, a na-eme. Inwe responsibility isi ajụgo oyi. So ihe ị ga-eme now, try your possible best to be calming down. Ka ị nwee ike mụta nwa, ka ị nwee responsibility, ka ị nwee bill ị na-akwụ, ka ị ghọta ka o si aga. Ị ga-apụta gị na-ewetere m ọnụ. Mụ na gị anọdụ na kategori, mụ na gị awụdụ enwedebe mụ na gị shiri wee nọrọ na kategori Ezeugo. I nọdụ na kategori and I gaga anọ na kategori. Mụ na gị awụdụ ọgbọ. Akpọzile m aha na-enweghị ihe na-eme gị n'isi. Akpọzile m aha Ezeugo. As long as akpọdụ m gị aha, stop calling my name. Eridi m ihe dị nwere gị. Stop, please. Bikonu, gwa m Ezeugo sị ya akpọzila aha m. M na-ejide ji, m na-ejide ede, enweghị ihe ọbụla m na-eji. Stop. Akpọzila aha m. Ejide m gị ụgwọ, ejide m ụgwọ. The video m mere, ịnụda aha gị de. Ị gaghị elopụta asa anya hụrụ Ogechi Okeke Njaka n'anya. Na-eme expect na since nwaanyị anwụrụ na ega Abuja na ịkarị gagoro Abuja. Ịgada Abuja. Nwaanyị galida Abuja Ezeugo. Ị galidi gaga ji nwaanyị na ekwu with ha chekirite kpọkọrọ m checking kpọm. Ị galida Abuja atụtụla ahụ gị ego flight. Ha karị tụrụ gị ego flight na aka inwe ike ga Abuja. Nwe ike gaga ịpụta gị ime video gị ji ndị mmadụ na we dey here is Ogechi for life. We are the full supporter. Today we are in Abuja. Ị galida Abuja. Inweta ego iji agba flight aga. Why ndụ chọcha bel gị enyedịga ego plane ka iji gaa Abuja pụta bịa yes today ana m aga Abuja ama m onye ọwụla ịhụ sụrụ mkpụmkpụ shopping jeno dịka gị nọ. Onye ọwụla ịhụ sụrụ mkpụmkpụ zee ha eze amụsụ ka ha wụ ịwa amụsụ. Elegide m gị wụtọ mkpụmkpụ gị like this nke ha gị na Chinonso Chudube nwa m my last born eji gị size gị na ha ndụ mkpụmkpụ ndị amụsụ. Ị gada Abuja gaga represent ya as followers. Ihe mere nwoke ịnụ ka m mere program pụta bịa ịjakashi eze ịjakashi anya mkpụrụ mmiri na ara na mmadụ ihe. Anya jobless man na-enweta ọrụ nọ na social media na-akọgheri. Nwoke nọ na social media na-akọ ọnụ ebe ụmụ nwoke ibie ndị ọzọ na-aga ọrụ na-aga achọ ihe ha na-arụ. Ị nọ na social media every day ị na-akọgheri up and down. Ịpụta gị bịa na-akpọ m ahụ na-akpọ m ahụ wee mmadụ ihe.
Anọ mpama. Aha ga wudo Ogechi. And as I know you do the Ogechi. Ka iji awụ family members Ogechi. So you won't get any right. You won't get any right to call my name maka na marife. Wait until Ogechi pụta. E show Ogechi pụtara face him, nwanne m face ye. E show pụtara face him because I'm a madam stand in her life. I'm what I wish for her in my life. Any dog pụtara Simo bia face him, nwanne agne face ye. I go face her. Anọ mpama. Gaga ram mkpụrụ mmiri pụta na social media ma ashụwa anya akwụbekwe ha gị ụgwọ azịga bekwe ha gị credit enidere ha ezega gị credit mepere gị go from mail na-atụrụ gị ego ị ga-ejupụta strength ị nwere ị ga-eji wee nwụọ n'ezinụlọ were pụta na social media yuwo ụja ka nkịta ara ị na-abịa wetara m ọnụ next year nwa m agụcha university anụ igwe na-enwe the responsibility. You want the responsibility maka ọwụ na ị nwere responsibility ị ga anọ na social media na-ezuzu ezuzu. Ị gaghị anọ na social media na-ezuzu ezuzu maka ị na-ezuzu ezuzu. Iwu onye ara mmadụ ihe everyday gị na-akparị m ahụ up and down. Otu isi ga aka kọpụrụ video ka m mere the other time. Ọkwa the same followers ahụ megidere m mpụtasa is enough ị ga-akụbire iwere tige na page gị onye arụrụ ala onye Nnewi onye arụrụ ala onye arụrụ ala dịka gị ọwụ arụrụ ala mere gị topụlido ogologo arụrụ ala mere gị juru wee sụọ mkpụmkpụ ọfụrụ nwa kpem ịkarị ewu nwanshi ọfụrụ nwa kpem oten Ezeugo nwanshi ka ịkarị ewu maka eweta last born m nwa 10 years m ọ ka gị ogologo ọgwụ arụrụ ala sụrụ gị mkpụmkpụ Ezeugo pụta ka gị na nwaanyị kọọ ọnụ onye ara ebe ka ị nọ zuzuru pụta ebe ị na-amadị ihe pụta bịa ka ọnụ wit nwaanyị pụta ka ị kọọ ọnụ onye ara pụta ka ị kọọ ọnụ ebe ị na-amadị na iwu nwoke ịpụta everyday ịkpọ nwaanyị mmadụ pụta inweghị responsibility enwere m responsibility denwe strength gị ka ị nwee ike rụọ ọrụ ezinụlọ gị ka ị nwee responsibility ịzụọ pampas zụọ milk nwa jide ahụ gị kpọrọ ego ụlọ ọgwụ mkpụrụ mmiri na-ara ọ ga-agbacha gị n'anya ịma na enwe ihe na-abịa like this ọ bịa mkpụrụ mmiri ga-eshi like this o mee gị fam n'anya boom ọ maka inwebe the responsibility aga na orie Nnewi unu eshie na ebige gị irie ị na-ewetere m ọnụ iwe anụ ọhịa mmadụ ihe ị na-ewetere m ọnụ ebee ka o rurule m na gị Ezeugo ebee ka m na gị ruru ebee ka o rurule m na gị chai ihe na-emegbuole gị enweta ebe o rurule m na gị for no ramification in every ramification o rudule m na gị and enweghị ihe ga-eme ka o rule m na gị iwu kategori ndị na-agbara dị mbọyị na Lagos iwu kategori ụmụ bọyị m na Lagos ndị na-agara my husband ndị na-agara dịgbo ojii na Lagos ọ kategori gị ọ maka ịhụ m na Good Living Road pụta na aja ka eze anụ ọhịa ịnidiri mkparị mee vidio ọzọ ebekwa bịa kọgherie ebe ị na-amadị ihe aba aparị kụrụ gị ebe ị na-amadị na egwu nwoke ọwụla na-apụta na-atọpụrụ nwaanyị ọnụ. It's not a man. You are not a man. You are a baby man. Ndo nwunye gị ha ndo ogo nwunye gị ha jukwuru ese before kpọga gị that girl ị na-alụ ha jukwuru ese ha jukwara ese before kpọrọ nwa ha kpọga gị because you are not showing anything as a man. A man had a corner with wine. A man had a topru wine ụka.
man who imegodie ojunwayo chagodru gi sigi bye bye. Mane like rekonu with wine. Every day get takuru mommy joy, mommy joy, mommy joy. Ishod kwagamma. Ijikwa hu. Iwonyara. Onye na-ereshigi mkpụrụ mmiri. Ezeugo onye na-ereshigi mkpụrụ mmiri. Ishukwo gi n'anya. Dashikwere trailer. Dashie trailer, dashie trailer. Dashie ụzọ ka nkapịa. Ebe na mmadụ ọbụọ gị. Dubai daalụ. Nọ n'onwe m onye achụla m. Ana m achọ okwu onye achọla m. Ezeugo akpọzila aha m. Eshowle nọ m kpọrọ aha gị. Ịbịa kpọọ aha m Mommy Joy buruzochi okwu. Mana nọ na m onwe m mee my program. Mee my this thing as the way it is in my heart. Eputazie na akpọ m aha. Imagine na ele ahịa. N'Ogechi nwere ụmụaka. Ke school na-emechi o kwesịrị ịga parents meeting. Ọgadie. Dide m gara parents meeting ụmụ m. Anya mmiri akwa pụrụ m n'anya mgbe m chetara Ogechi Okeke Njaka. Pụta na ajaka shọnụ na-akọgheri ka onye gbuwere isi. Respect kwa onwe gị, respect adazi ya n'ahịa. Respect is getting reciprocal. If I could have called your name and you came out to do this video, I could have not mentioned. But you did not hear your name. And as I know you are not the husband of Ogechi Okeke Njaka. And as I know you are not, you would have family members. There's no way Ogechi Okeke Njaka ji relate here. Now go no wonye newi. You met her on social media. So me sure no idara no ka ina amadu mgbe ojiri we bido. Na this case ibare ma mgbe ojiri bido, mgbe case a bido you are nowhere to be found. I was on to putra bia lo Saga Mirabel. Mo asro to ego. Onye ara imadi ihe. Imata ogbogi. Mo asro to ego mgbe a na-ato ego to Mirabel. Esom to ego. My money is there. Mgbe a na-eme Mirabel. Ebe ka ị nọ, where are you then? Anọ here. Ebe ka ị nọ then? Mgbe Ogechi with ama na-agba na-eme overele panty red panty blue. Where are you then? You are nowhere to be found. It just pụta no daga n'elu ka ị na-amade ebo she pụta ze na feel na imazi karị onye pụta kwuo ịpụta na akọgheri. Where are you when all these things is happening? If I have not donated money in so many things our sister Ogechi Okeke Njaka is doing, I have donated my own money. You want no here? Where are you then? Where are you, Ezeugo? Ebeke no then? Where are you? Inogia then? It just robata. It just robia. Daga no kaina amade boshi pata. Na ko herizi. Dokran no Ogechi Okeke Njaka pata bia arabishi ụka bia ka gị na nwanyị ko ọnụ anụ igeri ara gbawa kwa ga anya gwa Ezeugo maka na inwedi respect. Inwegi respect for okenye. Ara gbawa ga anya. Ara chawapụ gị main road Ezeugo. Ara gbawa gị gbawapụ gị main road. Because you make you respect. Because I need on a social media. Make him na social media. Yaki geju pata bia every day Mommy Joy. Nani Joy. Shikukwe ginanya. Shikwo ginanya. Try in my responsibility, you should cool down, okay? In my responsibility, you should get cool down. In 1 year as on school. In when you a huge amount of money, nigga look there now. All the way there, you will 5,000 you go pata or Ghana here, Ghana Bala, Pata here,
ga-azụta azụ shere gị na ebupụtara gị rie, ị na-ekonye wee husband otele nshi, nwunye gị de eletali anya ịhụ nwaanyị adị ka nkịrịka akwa. Ọmarịcha nwaanyị pụrụ gaga lụọ zuo ezigbo akwanye ya ịda astalidi ihe nọ na soshal midia na-agba asaga. Enwebedecha ahụ nwunye gị ya luko yes ihe a nwunye mmadụ pụtara ahụ ya asị yes na nwunye mmadụ. Mba, take nwe proper care of nwunye gị. No, na social media ka ibi na-akwarị go up and down. You need to nwe responsibility ga-aka amụ gị down because ịghọta bedo ihe ụwa na-akọ. Ị ka nọ na village ebe a ga-akpata ọha na mgbala, kpata ụgụ, kpata ọkwụrụ, oyivu na akpa ga-enye gị ga-eri, akpatara na ewepụtara na mgbala bịa sụọ ya, iweta 1000 naira ji zụta azụ were shie bige gị. Ị na-abịa iwetara m ọnụ na azụ ụmụ ole ara gbakwaa gị anya maka na enweghị nsọpụrụ lara n'anya gị. Mmadụ ihe ndị be anyị ka ọ dị, onye hụrụ Ezeugo taa gị anya ndị ị ga-ama m na ịnọ hie na nọ n'onwe gị awụdụ m nwoke ibe gị, nọ n'onwe gị awụdụ m nwoke ibe gị Ezeugo. Echi mkpọ gị aha ịpụtasị ndekwa na Mami Joy buruzo kpọma beta ọwụ na ịnụda aha gị nọ n'onwe gị. Aha gị awụdụ Ogechi nga awụdụ Njaka, ishekpuo gị n'anya anụ mpama na amadị ebe ekere nkwu nkwa iji ọsụ shi nọ from nowhere pam daga na kesi na amadị mgbe o jiri ịma mgbe m bi na Magandi Strat, ịma mgbe e bidoro dị kesi itigere isi gị, ị na-ara mkpụrụ mmiri a na-enye gị ego recharge card, ị na-abịa akọgheri up and down na social media. Ịmadụ mgbe kesi bidoro, I was there. Mụnwa na-eso pụta Ogechi Okeke Njaka akpọ mata na live. I speak. Mgbe m bịa hụ ya na lekwa ihe niile, I withdraw myself. Anụ eji. Ị na-abịa iwetere m ọnụ because ịnọgide mgbe the case bidoro. Ịchọsụ bata na the case tazi na akọgheri. Ogechi is well taken care of. Kpọrọ nwunye gị ga ka o replace Ogechi, ka enye Ogechi akwụkwọ ka ọ laghachi back to ụmụ ya. Onye ke nwere ụmụ ịmụtabedo nwa, so ọ dị very very good na iwere nwunye gị na ga replace ya Ogechi. Ha were akwụkwọ Ogechi kwe love Ogechi so much so that were akwụkwọ Ogechi Okeke Njaka enye ya akwụkwọ ya ọ laghachi back to ụmụ ya. Nke ka ị na-eche ka ọ wee nọ na be gị na-akọgheri up and down. Ị na-achọ ka Mami Joy negatives, Mami Joy this. Ezeugo gbakwa ọgwụ gị ṅụọ mụ na ga awụtụkwa ọgbọ. Daalụ na ndị be anyị. Ama m na ịnụ n'oji m isi jie m oji ejiele m oji and apụtala m bịa nye gị mkparị because ị deserve mkparị maka ị na-akọ ọnụ with nwanyị. Ị na-akọ ọnụ with nwanyị. Onye ọbụla na-akọ ọnụ with nwanyị na-anata mkparị. Onye ọbụla na-akọ ọnụ with nwanyị na-respect do onwe ya, ọ na-anata mkparị because ị deserve mkparị. Mpụtakwa nna kparịa gị nwanshi. Ọ ya mmiri todo ogologo ịha ka bọtụlụ mmiri. Lee nga ka ịha bọtụlụ mmiri short engine gị na last ball m ka go ogologo ka ị na-abịa iwetara ọnụ maka ịhụ m na social media. Aga m ata gị ụta. Bye bye. God.